Igbo ndị mere, ekene m na-enene m n'ụbọchị nke taata. Ekene m ụnụ, asị m na ihe ọma ya na-emelụ nwoke, na-emelụ nwaanyị. So biko, na video anụnwa bụ enwere kepụkepụ nna anụ. I don't know how genuine ọ ka bụ for now, but o nwere kepụkepụ nna anụ. Ọ bụrụ na unu gee ntị na video Madam Mother Mario o mere 2 days ago m post, just go through that video very well. Anụ mgbe o mention that people are trying to sue Father Joy Nwebe, na mgbe ha mere ya kịta anaghị abịa sịba nọ na Ebuka Obi deal ha, while Ebuka Obi is not aware of it. Gịnị na-eme? Enwere statement Father Joy Nwebe, two contradicting statement, three, two or three, about two or three of them. Unu ya na this video Father Joy Nwebe mee regarding Zion Ministry, and not even directly to Zion, regarding individuals, or say na Ebuka Obi using their destiny of their children to progress, that they should go and check their life and check their children. O kwuru those things, and that issue of New Jersey also, ihe mere na New Jersey, so that in this ongoing rumor kita na-aga that he may be banned from entering the United States of America, according to the kepukepu na-aga on, na asị na Father Joy Nwebe may be banned from ịbata obodo oyibo. Wee na-asị si biko si hapụkwa ya, because na all those statement okwu, I won't say nothing na more, but enwere some okwu mmadụ ya na-ekwe man, that person really needs prayers. Indeed, Father Joy Nwebe, in at this point in time in history, he needs prayer. Let's not shy away from the truth. Ọ bụrụ na ị chọọ set your record straight, you set your record straight, mee one or two video nke ahụ aga. Mana ibe ikwugide, kwugide, kwugide about Ebuka Obi, kwugide, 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 ozuro gị, ịbabazie for the individuals na-aba na na-aba na na-aba na the individuals, ozuro gị, ị na-recruitzi people to come out and begin to attack this man. There's no other sign to put it. Ọ bụ na ordinary person na-eme ihe, ọ bụ na dị ka no individual na-eme ihe a based on onye na nwere a priestly gift or onye na-abụrụ father, I will say that this is a sign of witchcraft. Ọ bụ na individual na-eme mma, sị na this is a sign of witchcraft, because onye ị chọrọ ịnụsọ ọgụ nụọ mmadụ ọgụ, nụọ mmadụ ọgụ did not work, you now start recruiting people ka ha bịa n'ụwa the person ọgụ. It's a sign of witchcraft ka ọ bụ. So because of this thing na na-eme, Reverend Mother Mario kwuli ekwu the other day, ọ sị na biko, that she's trying to make sure that na issue Father Joy Nwebe did not happen, because once issue ya na asịkwa na Ebuka Obi ziele ndị mmadụ. And this our brother here nọkwa Canada is still repeating the same thing. That's when you so na the rumor apụtabago, the rumor apụtabago. This thing na a na-ekwu ekwu na Father Joy Nwebe ekwugo nke ya, na nobody came out and say Father Joy Nwebe na-ekwutere ya. Do you know what it takes now? Do you know what it will cost? Do you know the kind of havoc ọ ya akọ ya cause na internet na ọ bụ na Ebuka Obi sị na the Reverend Father na-use the destinies of people, or na onye dị otu a, this particular Reverend Father na-use the destiny of people? Ọ ka mụnụ na enwere some people pụta na asị ewu na makwa onye these people bụ no father nwere anointing, no father mere nke a. You should not talk against father. So now ọ na-adịzi mma ka e criticize wazie onye ọzọ that has a prophetic anointing too. Esi na Ebuka Obi nwere ọgụ a doro ya nsọ. All these things anyị na-ekwukwa n'ihe ka anyị na-alaikwa na-etikwa n'eziokwu n'ime ya. This thing Father Joy Nwebe kwu, ọ na-adị mma? It is not good. O nwere onye outsider pụta akpọ Ebuka Obi fake. As long as I am concerned, as long as the videos in my disposal on this channel is concerned, enwere onye ọzọ kpọrọ Ebuka Obi fake for the first time, if not a reverend father. A reverend father bụ ụzọ kpọbịa fake before ndị ọzọ wee pick ya up, bido kwube. You may criticize what somebody else is saying. That does not mean that any na that person bụ fake. Unu achọrọ ịgwa m na the whole reverend father niile echiri reverend father are truly called to be a reverend father? So if you cannot single out the individual in his approach or ihe o kwuru ekwu, bịa na attack his ordination, that is when you are going out of track. Ọ bụrụ reverend father niile echi father is worthy to be a reverend father, and ọ bụghị ha nche niile na-keep to the ordinances of priesthood. Not all of them. Ka gwa nwaanyị eziokwu, not all of them. Isi okwu anụnwa adịrọ mma. So ọ bụ na Fada Nwebe Joy na na-aba ndị ịbata obodo oyibo, si aba ndị na sị ka ha si hapụ ya, because na ihe ọbụla emekwa na asị na Ebuka Obi ziri ha, because afọ Ebuka Obi ya na-atọka. So n'ezie na ihe nwanne anyị nwoke kwuru regarding that video Father Joy nwebe, ka unu nụkwa another thing unu nwekwa ike I put hands together n'ime ya. Ka ọ dị. So Father Joy actually accused Evangelist Ebuka on using the glory and destiny of the children in America simply because he went there to preach to their mothers that Evangelist Ebuka is into arrange, he is this and that, and they weren't giving him a listening ear. He now tried to manipulate and cook lies just because of greediness. This is unbelievable. Somebody just sent me this video. I never knew he said something like this. Like, I never knew that he went this far. And some people are still coming out here on Facebook to tell us that you should leave Father. Like, what is wrong with some of you? Just watch this video and listen to what he said on this video regarding Evangelist Ebuka and everything. I will come back and say what I want to say. And ihe o ji wee na-esell with the glory of your children, all of you na-eji ụka Ebuka Obi a na-ene ụmụ ụnụ anya ma na fa na-progress. And ndị nne nọ na my forum ka na-eji ụka Ebuka Obi, I made it announcement there. O nweghị ihe melatara ka unu nwee any testimony. Jee ka ụka Ebuka Obi unu kasịa ya, unu ene ụmụ ụnụ anya. Unu niile bi America and other places, unu ka bụ ụka Ebuka Obi afọ kasị, unu ene ụmụ ụnụ anya mara etu fadị a na-eri. Ụmụ nwaanyị juru na America, ma ndị ya bụ difa nọ n'ụlọ fa, arapụ di ha, hapụ ụmụ ha, gbara nata Naijiria, abịa ebere ka ụka Ebuka Obi. One day ị ga-ejizugide jee erigide gbagide plane a megide 100 days fast. One day, promise na-enye ị ga just nara na chigbo onwe gị ọchị. I'm not cursing you, ma no nwere ọjọọ ga-eme gị. Ị ga-asị ka ihe ị ga-just ọchị, ị ga-anọ na chigbo you. That's an assurance. Go and mark it. Anụnụ niile ji support unu kwesịrị iji wee nye ụka wee je na-enye this individual, ọ na-ewerezie na-ekozi ife sọrọ ya okwuo na onwezi onye nwere ike control na na-eme empower. You are giving him an economic empowerment. And ihe o ji wee na-esell with the glory of your children, all of you na-eji ụka Ebuka Obi a na-ene ụmụ ụnụ anya ma na fa na-progress. And ndị nne nọ na my forum ka na-eji ụka Ebuka Obi, I made it announcement there. O nweghị ihe melatara ka unu nwee any testimony. Jee ka ụka Ebuka Obi unu kasịa ya, unu ene ụmụ ụnụ anya. Unu niile bi America and other places, unu ka bụ ụka Ebuka Obi afọ kasị, unu ene ụmụ ụnụ anya mara etu fadị a na-eri unu. Ndị fada wụ the shepherds. Onye isi ma window papụtasị unu na shepherd na agbarasị ya, unu na-ebuild empire, na-eme real estate na kedu afọ obodo ngọkpala, na-eme real estate, a na-ego, na-arụ hotel. So obodo igwe na-achị ụlọ ọchị ịhụ nne nna gara ala ngọkpala. Amụma nne bụ makwara m ama m na-ekwu na-eche na egwuregwu rụwadị nkwuo ya, asị ge ebute ụlọ na amafe ama enyezi m ego, asị ifu nọ ego gị ka m riri wee gụọ seminary. Agụụ na-egbu nna m ma ọ na nna m afọ ọtụtụ ụlacha. Please jide ego gị. Pray against this movement because it's deadly. Deadly because it is one man oriented, but whereby the whole Catholic Church in Igbo land and the diaspora, America with 50 states, each of the 50 states, crowd a command na this movement is beyond what human being can understand. I've never seen where anybody, any human being is so honest. It has seen and touch lives. Anybody can share money. Anybody can say rosary.